biko libe enu wa bolele onye nwere ego biko libe enu wa bolele na nke onye lili go ba na mmụọ enu wa bolele ewo enu wa bolele enu wa bolele biko libe gogo n'ụwa bụ olili ụmụlego biko libe n'ụwa bụ olili o nenu nwanyị na obonye nọrịọna n'ụwa bụ olili o nenu nwanyị na obonye bilaka n'ụwa bụ olili o ụmụlụ akụ udo nyetu nwanne gị n'ụwa bụ olili na onye nwụrụ tata bụrụ ya na-enwe chi oyi nke mmalụ nenu nwanyị na obonye biri aka nenu ụwa nabanu onwere ego biko nibe n'ụwa bụ olili o onye nwere ego biko nibe enu wa bolele onwere ego biko libe enu wa bolele na nkonye lili ko ba na mmụọ enu wa bolele ewo enu wa bolele enu wa bolele n'ụwa biko mebe mma n'ụwa bụ olili onye na-ebi ndụ biko mekwafụma n'ụwa bụ olili oje gbezi ori emesi gana n'ụwa bụ olili onye kidnap emesi gana n'ụwa bụ olili onye na-agwọ nsi emesi gana n'ụwa bụ olili isi n'ịmaka mma emesi gana n'ụwa bụ olili isi n'inwoke ego emesi gana oyi nke malụ isi n'ibuka ibu emesi gana oyi nke malụ n'isi ibuka ibu anaghị eyi isi o oyi nke malụ n'isi njedebe ndụ n'ọbụ n'ọnwụ unu malụnụ nenu nwanyị nọ n'ọbụ n'afịa unu malụnụ onye zụsi ya na ọ ga-ananụ unu malụnụ ụzọ nwanyị abụrụ ụzọ nwa unu malụnụ ụzọ je na abụrụ ụzọ ede unu malụnụ ife onye na-eme n'ụwa n'osi na chi unu malụnụ site n'ebe ndụ n'ọbụ n'ọnwụ unu malụnụ onwere ego biko libe enu wa bolele onwere ego biko libe enu wa bolele isi n'ịmaka mma emesi gana enu wa bolele